Onyeisi oche kansụl ime obodo Awka South bụ Prince Chinedu Okafor adogo ndị bi na mpaghara kansụl ime obodo ahụ aka na ntị megide ịdị na-ekpofu ahịhịa mpụtụ ma mpụ ma mee ka o doo anya na ndị ọbụla a ga-enweta kpọrọ ekwo nkụ megide ntụziaka ka a ga-amalitezie ugbu a gaba na-ada nha N$50,000. Emmanuel Okonkwo onye nta akụkọ anyị wetara akụkọ na Prince Okafor dọrọ aka na ntị a ka ọ gachara nwa oge o ji gaa neta ọdọ ahịhịa mkpuke nke dị n'obi gọọmenti ọfụ n'Awka. Gerezie akụkọ a ka o si weta ya. Prince Okafor kpọkuru ndị Awka South ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike ị na-edebe gburugburu ebe obibi ha ọcha ma bụkwara ndị ga na-akwụ ya bụ ụgwọ a na-akwụ na Local Government Headquarters Awka maka idobe gburugburu Awka ọcha nke a kpọrọ Sanitation Levy n'aha bekee. N'okwu nke ya, onye ji ọkwa kọmanda dobe Awka ọcha bụ Maazị Ikechukwu ndị Igwe kwere nnọọ nkwa na ọchịchị kansụl Awka South ga-agbanyesi nnọọ ike iweta ebe a na-awụnye ahịhịa na gburugburu Awka niile, ọkachasị na mpaghara ya bụ ogige gọọmenti alụrụ ọhụụ n'Awka, ebe ọ kweziri nkwa na ndị otu ya ga-agbanyesi ike ịdị na-ewusi ahịhịa ndị ahụ a na-ekposesi na gburugburu Awka gbaa gburugburu. N'aka nke ya, otu onye bi na mpaghara ya bụ ogige gọọmenti alụrụ ọhụụ n'Awka bụkwazi onye ji ọkwa Coordinator of Recover Nigeria Project bụ Comrade Obi toro nnọọ ya bụ Mayor Awka South maka ịgbata ọsọ enyemaka ịhụ na edobere gburugburu ogige gọọmenti ahụ alụrụ ọhụụ ọcha otu o si wee kwesịrị ma kwuo na nke a ga-eme ka ndị bi na mpaghara ebe ahụ gbanarị nrịanrịa adịghị ọcha na-ebute. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.